na-akpọ m ego ị ga-amụọ nwee ada m nwanyị na-erubere n'isi a mara ya onye ime eluigwe n'ụbọchị nke taa bụ na-acha ọpụta mmụọ ọjọọ na ụdị ọbụla ụjọ nọ n'ihu ụlọ nọ n'azụ ọ nọ n'azụ nọ n'ihu unu ga-amụọ zụọ ụmụnụ zụkwa ụnụ unu ga-anọ hụ ụmụ ụnụ ihe a ka m na-eche n'iru onye ime eluigwe ka ọ bịa mezuore unu n'ala ka anyị niile na-ebe anyị maka ogbu ekpere a na-ekpe ebe ezinụlọ ka ezinụlọ niile ebe a ka m si anyị aka yọọ n'ime eluigwe ka ebumnuche ụlọ na-arụ jiri bụrụ tata ka ọ na-amasị n'ụlọ di na nwaanyị n'asụsụ Igbo na omenala Igbo nke anyị pụtara ihe tupu enwe ike gọziere m ụmụaka na-aba meere anyị niile nke anyị nyere taa na-abụghị ndị ọkụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị udo ga-adịrị unu.